Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ma enwere m ike ịgwa gị, ekwekwara m nke a n'obi m niile, nsogbu gị abụghị nsogbu gị. Echere m na anyị ga-elegide anya na nke ahụ nwa mgbe ọwa ya agaghị. Akọwatụkwala m ya otu unu nwere ike isi ghọta ya, mana unu aghọtaghị ya. Ọ dị mma, n'ụbọchị taa aga m akụzi maka agwa. Echere m ụfọdụ mmadụ n'ebe a kwesịrị ịgbanwetụ agwa ha. Otu ọ dị, Dave jụrụ m gịnị ka ị ga-akụzi taa, ma sị ya na ọ bụ ihe dịịrị gị. Agwa. Ịma, enwere m otu enyo n'ime ụlọ m, dịka nke eji edozi ụlọ, nke nwere ọchịchọ ịnọ n'otu akụkụ mgbe ụfọdụ. Ma achọghị m ụdị ihe ahụ n'ihi na ọ na-enye m nsogbu. Ya mere, ọ na-ara m obere ahụ imezi ya. Ya mere, ana m ahapụ ya. Ma oge ọbụla m na-agafe ebe ahụ, o nwee otu ọ na-emecha m, ya dịka ọ na-enye m nsogbu. Ịma na ọ bụ otu ahụ ka agwa ọjọọ dị. Ị nwere ike hapụ ya ka ọ gaa, na-ahapụ ya ka ọ gaa, mana ọ ga na-enye gị nsogbu. Ị nwere ike ị gaghị ihe iji akpagheri agwa mgbe ụfọdụ, ma ọ bụ ihe iji naghị enwe udo mgbe ọbụla. Ọ bụghị naanị gị ka ọ ga na-enye nsogbu, ọ ga na-enyekwa ndị ọzọ nsogbu. Ọ bụrụ na ị nwere agwa ọjọọ, ọ bụrụ na m ejisi ike gbalịa, mgbe ụfọdụ ana m ejide aka n'oche na-agbatị onwe m, wee gbatị onwe m ruo ebe enyo ahụ dị. Naanị mgbatị nkịtị m na-eme, ya wee dị m mma ọzọ. Mgbe m nọ n'ime ụlọ ahụ, otu aka ahụ enwere m igwe okpomọkụ na nke ntụ oyi n'ime ụlọ ọrụ m dị n'ụlọ. Na mgbe ụmụ ihe ndị nọ na ya ga-anọzi n'ọnọdụ ọ ga-awụ ha na-eme mkpatụ ma ọ bụrụ na ikuku buo ha. Ma ọ na-amasị m bụ ime mkpatụ obere. Ọ na-akara m mma ịnụ mkpatụ buru ibu karịa ịnụ mkpatụ mkpọrọhịhị dị obere. Ya mere, mgbe ụfọdụ ana m anagide ya ruo ụbọchị ole na ole m kpọzie mmadụ ka ọ bịa rụzitụ ya nwa obere. Mgbe ahụ ya adịzie mma ọzọ. O nwere ike ịbụ ihe ịtụnanya otu ndụ gị ga-esi dịkwuo mma ma ọ bụrụ na ị ga-enwe ike mee obere mmezi na agwa gị. Ma achọpụtara m na o nwere ọtụtụ agwa ndị na-adịghị mma nke anyị nwere ike ịbanye n'ime ha, na ndị dịkwa mma nke anyị kwesịrị inwe. Anyị kwesịrị imezitụ agwa anyị n'ụbọchị niile. Ịma, ọ dị mfe. Ihe ịma atụ, ị nwere ike ị gaghị enwe afọ ojuju n'ime ya, nwee obere iwe, obere ntamu mgbe ị na-enwechaghị afọ ojuju na ihe ị nwetara. Eche m ị kwesịrị ịgbakwunyekwu. Ọ dị mma ka m nyere gị aka imezitụ agwa gị. Ọ bụrụ na ị nwee obere iwe, ya bụrụ na ihe ụra nke ọma n'abalị gara aga, cheta na o nwere ndị na-enweghị akwa ndina ebe ha ga-edina. Mgbe ọbụla egburugo oge n'okporo ụzọ, kama iwe ga-ewe gị, gị cheta ndị na-enweghị ụgbọala ha na-anya, ọ bụ ndị na-enweghị ike ịzụtanwu ụgbọala. Ụbọchị ọbụla ị nwere ụbọchị ọjọọ n'ụlọ ọrụ, cheta nwoke na-arụgaghị ọrụ kamgbe ọnwa 3. Ọ bụrụ na ị nọ na mmekọrịta nke ị na-achọghịzi, nke na-enye gị nsogbu, cheta onye na-amatabedị ihe wụ ịhụnanya ma ọ bụ ịhụ ya n'anya. Iwe ọ na-ewe gị n'ihi na onye isi ụlọ ọrụ ga-ekweghị ka ị na-arụ ọrụ ụbọchị 4 n'izu? Cheta nwaanyị na-arụ ọrụ ebe a na-arụ ọrụ awa 12 na ụbọchị 7 n'izu, nke a na-akwụkwa ego 10 kwa izu iji lekọta ezinụlọ ya n'obodo ndị na-emepebeghị emepe. Moto gị mebie n'ebe ị na-agaghị enweta onye na-emezi ya, cheta maka ndị na-adịghị agala ije nke ga-achọ iji ohere ahụ gaa ije. Ọ bụrụ na ị nweta ebe ị na-edewe ụgbọala nso nso ka ị bịara ọgbakọ a n'ụtụtụ a, gị ji ụkwụ na-abịa na-atakwu, oge eruola mgbe ị ga-eji mezie agwa gị. Ị chọpụtara na ị nwere n'isi awọ na enyo gị, cheta onye na-ejighị ahụ nrịaga kansa n'ụlọ ọgwụ, onye na-achọ inwe ma awụla otu ntutu ka ọ na-ele anya. Ọ bụrụ na ị na-ada mba n'ihi na ị naghị achọpụtala ihe ị kwesịrị ịbụ na ndụ, na-enye ekele. O nwedịrị ndị nwụrụ ọsịsọ nke na-enweghị ohere ahụ nke iche maka ihe ha ga-abụ na ndụ bụ akara aka ha. Ọ bụrụ na ị hụta onwe gị dịka onye a na-emegbu n'ihi obi ilu, amaghị ihe, ipe mpe ma ọ bụ enweghị nchekwa, cheta na ihe nwere ike ịkarịcha njọ. Ị pụrụ ịbụ onye ahụ. O nwere ụdị agwa dị iche iche, agwa dị mma na agwa na-adịghị mma. Afọ ojuju, enweghị afọ ojuju, umeala, mpako, ime ihe, amaghị ihe.
ikele ekele na ekele ya ekele, ime ebere na enweghị mgbaghara, ime dịka onye a na-emegbu emegbu, nke a na-aga na-aga na-aga. Mana ọ bụrụ na ị ga-edowe agwa gị otu Jizọs si dewe agwa ya, ọ bụ ya ga-abụ ihe ịma atụ anyị n'ihe niile. Mana agwa ndị Filipia 2:2 si ka agwa na obi dị umeala na-anọ n'ime unu, nke nọkwara n'ime Kraịst Jizọs. Kwee ka ọ bụrụ ihe nlereanya gị na mwetu ala na ụdị ihe ọbụla ọzọ bụ agwa. Ana m agwa gị taa na ọ bụrụ na ị ga na-emezi agwa gị kwa ụbọchị niile, n'agbanyeghị ihe ọbụla nke na-eme n'ime ndụ gị, ị ga na-enwe aṅụrị n'ime ndụ gị. Ka m jụọ gị ajụjụ, ọ bụ nsogbu gị bụ nsogbu gị, ka ọ bụ agwa ị na-akpa na nsogbu ahụ bụ nsogbu gị? Ọzọ, ọ bụ agwa gị bụ nsogbu gị? N'ezie, ọ bụ nsogbu gị bụ nsogbu gị, ka ọ bụ agwa ị na-akpanye nsogbu ahụ bụ nsogbu gị? Nke ahụ bụ nsogbu ị, mana o nwere ndị nọ n'ụwa ndị nwekwara nsogbu ahụ ị nwekwara, mana ha na-enwe obi ụtọ karịa ka ị na-enwe. Ma o nwekwara ndị ọzọ ndị nsogbu ha karịkwara nke gị, ma ha ka na-enwekwa obi ụtọ karịa gị. Ọ bụghị maka nsogbu ahụ, kama ọ bụ ụzọ nke ha na-esi ele ya anya bụ nsogbu ha. Ịma ozi a taa esighị ike, o nweghị ihe ọbụla dị omimi banyere ya, o nweghị ihe ọbụla na-ekweghị nghọta maka ya. Mana ọ bụrụ na ị ga-ejidesi nke a ike n'ụbọchị taa, amaara m na ọtụtụ n'ime unu nke obi na-adịghị mma, nke na-adịghị enwe udo, nke na-enweghị ọganiru na ndụ ha, ọ bụrụ na ị ga-ewere agwa gị gbatịa ya n'ime uche Chineke, ọ ga-atụ gị n'anya ihe ga-eme n'ime ndụ gị, gbanwee ọdịdị gị. Ị ga-enwe ike ịgbanwe ndụ gị. Agwa gị bụ echiche nke ndụ gị, ime na mpụta. Ọ bụ ụzọ isi enwe mkpebi, iche maka ihe. Agwa gị na-emetụta ihe niile. Ọ na-emetụta gị, ọ na-emetụta ndị nọ gị gburugburu, nke kachasị nke ọ na-emetụta otu isi adị na otu esi ahụ ihu gị anya. Ọ naghị ewe ogologo mgbe ịmata onye nwere agwa ọjọọ. Ụgbọelu nwere ihe eji rụọ ya na-akpọ ihe nnyocha nke agwa, mana ị nwere ike iche na o kwesịrị ịbụ ihe nnyocha nke ogugo, mana ọ bụ ihe nnyocha nke agwa. Ma ọ na-egosi ebe ụgbọelu nọ ma ọ na-efe. Mgbe ụgbọelu na-arịgo, ọ na-asị na o nwere agwa dị elu nke imi, n'ihi na imi ụgbọelu na-atụwa n'elu karịa ogugo ọ na-aga. Mgbe ụgbọelu na-eze, a na-asị o nwere agwa imi kpọdara ala, n'ihi na imi ụgbọelu ahụ nọ n'okpuru ogugo ọ na-aga. Ọ bụrụ na ogugo ọ na-aga nọchiri anya ekiti, ọ bụrụ na anyị nwere agwa imi nke dị elu, ndụ anyị ga-akarị nọ n'ekiti. Ọ bụrụ na anyị enwe agwa nke ịkpọda imi, mgbe ahụ ndụ anyị ga-adị ala karịa etiti. Olee ụdị ndụ ka ị chọrọ inwe? Joyce, achọrọ m ka Chineke gọzie m, nye m ndụ dị mma. Ma ị dị na njikere ụbọchị niile inwegharị uche gị ma nwegharịa agwa gị? Were nwa obere oge ụtụtụ ọbụla n'oge nke gị na Chineke n'ụzọ isi aga ọrụ, ma chee echiche, o nwere akụkụ ọbụla n'ime ndụ m Chineke nke m kwesịrị imegharị agwa m? Ma mgbe ndị mmadụ jụọ gị ma emechaa taa sị olee ebe ị nọ, gị sị ha na ị nọ ebe ị nọ na-enweta otu isi agbanwe agwa gị. Nwanna, achọrọ m nke a. O nwere ike ụfọdụ n'ime unu na-agbape ihe omume ihe onyonyo ma ụtụtụ ọbụla, ma emesịa ya gị bịa nweta mgbanwe nke agwa. Agwa onye ọbụla nwere ike ịgbanwe ma ọ bụrụ na ha chọrọ ịgbanwe ya. Ndị Efesọs 4:23. Maka a na-enwegharị gị mgbe niile, maka a na-enwegharị gị mgbe niile n'ime mmụọ nke echiche gị. Mgbe niile na-enwe echiche dị ọhụụ na agwa nke ime mmụọ. Ka anyị laghachi anya na amaokwu nke 22. Wepụgasịa ụdịdị nke ochie gị, wepụgasịa ma tụfuo ụdịdị ochie gị nke bụ agwa nke ndụ ochie ahụ, ma dị iru ure site n'agụụ ihe ọjọọ na ịchọ ihe ọjọọ nke na-apụta. Ọ sị wepụ mmadụ ochie ahụ, wepụ ndụ ochie ahụ, emekwala ụzọ isi emebu ọzọ. Lee anya na amaokwu nke 24. Ma tinye ndụ ọhụụ ahụ, mwulite nke onwe nke ekere site n'oyiyi nke Chineke, na ezi omume dịka nke Chineke, na ịdị nsọ. Amaokwu nke 22 sị emezile dịka mmadụ ochie ahụ,
amaokwu nke 24 sị, ma bido na-eme dịka onye ekere ọhụrụ nke ebu. Amaokwu nke 23 bụ nkewa nke ekewara anyị nwe ime dịka mmadụ ochie ahụ banye na mmadụ ọhụrụ ahụ. Anyị megharịa amaokwu nke 23 ọzọ, ka a na-enwogharị anyị mgbe niile n'ime mmụọ nke echiche gị, inwe echiche dị ọhụụ na agwa nke ime mmụọ. Ọ bụ agwa gị nke ndụ, ọ bụghị inweta amamihe nke ndụ, ga-egosi ogugo nke ọganiru gị. Ị kwesịghị isogbu onwe gị nke ukwuu maka ma ị nwere onyinye amara dịka onye ọzọ. Ị nwere ike ị gaghị enwe onyinye amara dịka onye ọzọ nwere n'ọrụ, ma ekwesị nwere ike ime gị ka ị chee na ebe ị na-agụghị akwụkwọ dị elu na ị gaghị enweta mbuli elu n'ọrụ, na ị machaghị arụ otu ndị ọzọ si arụ, ya mere ị gaghị enweta mbuli elu. Mana ka m gwagotu ihe nzuzo, ọ bụrụ na ị ga-enwe agwa dị mma karịa onye ọbụla ọzọ n'ụlọ ọrụ, a ga na-ebuli gị elu karịa onye ọbụla ọzọ. Ọ ga-akara m mma mụ na onye nwere agwa dị mma na-arụkọ ọrụ. O nwekwara ike ọ bụghị ya kacha arụta ọrụ nke ọma karịa onye na-enwe ọtụtụ ihe niile ọzọ na-achịkọta ha ọnụ, na-agbagharị ọtụtụ ihe otu mgbe, nwantịntị n'ebe a nwantịntị n'ebe a. Ma nwanna ha enwe agwa nganga na-esi usi na-akpasu iwe karịa onye ọbụla ọzọ, jọgburu onwe ya. Ọ ga-atụ gị n'anya otu mmụọ nsọ Chineke ga-eji meso gị ma ọ bụrụ na ị nwee agwa dị mma. Achọrọ m ka ndị mụ na ha ga na-arụkọ ọrụ bụrụ ndị nwere agwa dị umeala na nke ekele. Agwa dị mma, agwa kwesịrị ekwesị. Nwee ntụle nke agwa. Ọ bụrụ na ị ga-akọwa agwa ị na-akpasokarị ndụ n'ime abụ ndị ole nke ị ga na-abụ ụtụtụ ọbụla mgbe ị tetara n'ụra. Mee ka ụwa agabiga, mmiri ozuzo na-ezosa m n'isi, aga m eme ya n'ụzọ nke aka m. Ka ọ ga-abụ ụtụtụ ọma mara mma, ụbọchị ọma mara mma. Ugbu a aga m agwa gị na n'afọ ndị mụ na Dev lụrụ di na nwunye ọhụrụ, tupu Chineke nwee ohere ịrụ ọtụtụ ọrụ na ndụ m, abụ m otu nwanyị kachasị njọ, gbara ụka, nwere agwa ọjọọ. Dev n'akụkụ nke ọzọ bụ onye obi ụtọ, nwere agwa dị mma. Naanị ya, ịma ọ hụrụ abụ n'anya, ọ ga-ebido bụwa abụ, mana m onwe m ga-asị ya na ya nọrọ nwayọ. Ị ga-abụrịla abụ ụtụtụ ọbụla ị tetere n'ụra. Achọrọ m ka m na-eche maka nsogbu mma na ihe ndị mmadụ na-emeela m, na ihe m ga-eme ka m megwara ha. Mana ọ na-atọ ọchị, mana ihe jọkarịrị njọ n'ime ya bụ, ọ bụ eziokwu. Achọrọ m ịnụ ya. Echere m ike agwụla Chineke ị na-ege ụfọdụ n'ime unu ị na-abụ abụ ochie ndị ahụ. N'abụ ọma, ọ sị n'ọtụtụ ebe, bụwara Chineke abụ ọhụrụ. Ya mere edere m abụ ọhụrụ nye ya. Ọ bụrụ na ị ga-amụta ịbụ abụ a, n'agbanyeghị ihe bịara n'ụzọ m, aga m enwe ụbọchị dị mma, ihe niile ga-adị mma, a ga-ebuli ụgwọ ọrụ m elu. N'eziokwu, ama m na ndị na-abụ abụ ga-abịa ugbu a sị ka m bịa bụrụ onye isi ha. Ime onye ọbụla nọ n'ụwa chọrọ inwe obi aṅụrị. O ruchala ruo n'ogugo mgbe a ga na-abịa azụ obi ụtọ, ma ọ bụ bulie onwe gị ruo n'obi ụtọ, lụba onwe gị n'obi ụtọ. N'ezie, anyị niile chọrọ inwe obi ụtọ. N'ezie, ị nweghị ike isi na nke a bụ ngwụcha nke ihe ị na-achọ na ndụ. Mana ihe anyị na-adịghị eme taa bụ otu anyị na-eche anyị ga-esi ruo ebe ahụ. Ịma ihe na-adịghị ire bụ ịnọrọ n'ọzara, mmiri na-agụ gị, anwụ na-acha gị. Site n'ọzara ahụ, anwụ na-abịa na-acha, na-abịa egosi ihe dị ka o nwere mmiri nọ n'akụkụ ebe ahụ. Ama m na ilela ihe onyonyo nke a na-eme n'ọzara ebe ndị mmadụ na-achọ ịnwụ n'ihi na mmiri na-agụ ha, ha wụọ wụba na ihe dị ka mmiri na-agba shịkọshịkọ n'aja, chee nọọ mmiri. Achụgharịrị m ihe na-adịghị ire ọtụtụ afọ na ndụ m. N'ezie, a sị na m ga-enwetatụkwu ego, obi ga-adị m ụtọ, ma nke ahụ emeghị ya. Ọ bụrụ na n'afọ ndị gara aga mgbe m na-arụ ọrụ n'ime ụlọ ọrụ, ọ bụrụ na m enweghị ọrụ ahụ,
agara m enwe obi ụtọ. Ma Dave asị m na m nwere ike hapụ ọrụ ma m sị na ọ bụrụ na m ga na-esi n'ụlọ a na-apụ na mgbe aga m enwe obi ụtọ. Ị na-anụ? Ọ bụrụ na Ekwensu ga-ahapụ m aka, obi ga-adị m mma. Ọ bụrụ na Dave ga-agbanwe, obi ga-adị m mma. Ọ bụrụ na ije ozi m ga-eto mgbe m barala n'ije ozi, mgbe ahụ aga m enwe obi ụtọ. Mana enwere m ike ịgwa gị nke a n'eziokwu, ana m agwa gị ya site n'obi m niile, nsogbu gị abụghị nsogbu gị. N'ezie, echere m anyị ga-ekwutukwu nke ahụ nwa nkeji, ọ bụghị ya. Achọrọ m ịgwatụ gị nke dị mfe, mana ị gaghị elo onwe ya. Nsogbu gị abụchaghị ya bụ nsogbu gị. N'ezie, ana m agwa gị eziokwu, nsogbu gị abụghị ya bụ nsogbu gị. Agwa ị na-akpaso nsogbu gị bụ ya bụ nsogbu gị. Ị kwesịrị idozi ihe otu o kwesịrị. Ịma mgbe ọbụla ihe na-adịghị otu o kwesịrị, anyị anọrọ na-eche na anyị legide anya n'otu ihe a nke nọ na ndụ anyị nke anyị na-achọghị. Anyị bịa legide ya anya na-elegide ya anya, mgbe ọ ga-abịazi bụ ibu karịa ihe o kwesịrị ịbụ. Ka m kọrọ gị otu akụkọ nke na-egosi ihe maka idozi ihe n'usoro. Ezigbo nne na nna m, kamgbe m gaghachiri ụlọ akwụkwọ, anaghị m ede akwụkwọ. Gbagharanụ m n'ihi na edebere m unu akwụkwọ ruo ugbu a, n'ihi na aga m akọrọ unu ihe ndị mere eme n'akwụkwọ a. Ma tupu unu agụọ ya, nọrọ n'ọdụ. Unu anọrọla ọdụ? Biko unu agụkwala nke a ma unu anọrọ ọdụ. Ọ dị mma, ana m anọ nke ọma ugbu a. Isi m kụwara na ihe mere m mgbe m si na windo wụpụ mgbe dọmetrị anyị banyere ọkụ. Oge ahụ m bịara ọhụrụ, akpọchaala. Ọ naanị na isi na-awazi m otu ugboro kwa ụbọchị. N'ọkụ nke dọmetrị anyị, n'ọwụwa anyị wụrụ, ndị hụrụ ya bụ ndị nọ n'ebe a na-etinye gas, ndị gbatara ọsọ kpọga m ụlọ ọgwụ ma na-abịa na-eleta m ebe ahụ. Mgbe m si n'ụlọ ọgwụ pụta, enweghịzi m ebe m na-ebi n'ihi na otu ụlọ m si gbaa ọkụ. Ya mere ya kpọrọ m ka mụ na ya bịa biri n'ụlọ ya nke obi. Ọ dị ntakịrị mana ọ mara mma. Ọ bụ nwata nwoke mara mma nke ukwuu. Anyị abịa hụ onwe anyị n'anya, anyị na-achọzi ịlụ di na nwunye. Anyị etinyebeghị ụbọchị ọ ga-abụ, mana anyị ga-eme ya mgbe afọ ime m na-apụtala. Ezie, nne m na nna m, adị m ime. Ama m otu o si dị unu mkpa ịwụ mmakwukwu na mpakwukwu, mana ama m na unu ga-anabata nwa m ma zụọkwa ya nke ọma otu unu si zụọ m mgbe m dị na nwata. Ihe mere anyị ji egbu oge n'ịlụ di na nwunye bụ na enyi m nwoke bu ọrịa nke m buteworo n'aka ya. Amaara m na unu ga-anabata ya nke ọma mgbe ọ ga-abịa n'ụlọ anyị. N'ezie, o nwere obiọma. N'agbanyeghị na ọ gụghị akwụkwọ, ọ bụ onye nwere mgbalị. N'agbanyeghị na ọ bụ onye ọcha, mara okpukpere anyị abụghị okpukpere ya. Amaara m na unu agaghị ekwe ka nke ahụ nye unu nsogbu mgbe ọ ga-abịa. Na mmechi, nne na nna m, otu a m kọcharala unu ihe mere, achọrọ m ịgwa unu na enweghị ọkụ gbara dọmetrị anyị. Emerụrụ m ahụ ma ọ bụ kụwa isi. Anọbukwara m n'ụlọ ọgwụ. Adịghị m ime, ebughị m ọrịa. O nwekwana enyi nwoke nọ na ndụ m. N'agbanyeghị nke, ana m ada histri na sayensị. Achọrọ m ka unu nwee nghọta otu ọnọdụ si dị. Ị nwere ike iche otu nne na nna ahụ si nwee obi ụtọ. O, ekele dịrị Chineke, ọ naanị na ọ dara ada. O, ekele dịrị Chineke. Ọ bụrụ na ọ kpọrọ gwa ha na naanị na ọ dara histri na sayensị, iwe gara ewe ha. Ha na-aba mba, na-eti mkpu, na-ekwu. Onye ọbụla gara na-aba mba, na-ewe iwe. O nwere ike ị ga-ewere nwa mgbe nta taa wee lee nsogbu gị anya n'ụzọ kwesịrị ekwesị, tụnyere na ihe nke na-eme gburugburu ụwa niile na ihe ndị mmadụ na-agabiga. Aga m ekwu nke ọzọ, nsogbu gị abụghị ya bụ nsogbu gị. Ọ bụ agwa gị nye nsogbu gị. Lee ihe dị ukwuu maka agwa bụ na ọ bụ agwa gị, ma ị nwere ike ịgbanwe ya. Ị gaghị eche mgbe ọ gbanwere. Ị nwere ike iji aka gị gbanwee agwa gị. Viktor Frankl, ọ nọ n'ọgbakọ nke ị nọ na mkpọrọ na Germany, si nnwere onwe nke ikpeazụ mmadụ na nke na-enweghị onye ga-ewezuga ya bụ ihe bụ ịhọrọ mmadụ agwa n'ime ọnọdụ ọbụla nke ọ nọ ruo n'ọgbakọ nke mkpọrọ.
o kpebiri, enwetara m ihe nke ị na-apụghị ịnapụ m. Ị nwere ike ịnara m nri m, ị nwere ike ịnara m ihe oyiyi m, ị nwere ike ịnara m akwa ndina m, ị nwere ike iwezuga m iche, ị nwere ike ị na-amanye m ka m na-arụ ọrụ siri ike, mana enwere m otu ihe nke ị na-apụghị ịnapụ m. Enwere m agwa dị mma ma ị gaghị ewere ya. Lee, agwara m gị na anyị ga-emezi agwa anyị n'ụbọchị taa. Onye ọbụla chọrọ inwe obi aṅụrị, mana ihe kacha ụtọ n'ime ya bụ Baịbụl na-agwa anyị mgbe niile. Ahụghị m ya n'anya karịa ka ị hụrụ ya, ma ọ na-agwa anyị mgbe niile. Mgbe ọbụla anyị nwere nnwale na ọnwụnwa, anyị nwee obi aṅụrị. Jizọs kwuru n'ime Jọn 10:33, n'ụwa ị ga-enwe mkpagbu, ọ bụ nkwa. Ihe ọzọ o kwuru bụ nwee obi aṅụrị. Imeela. Nwee obi aṅụrị. Gịnị mere? Ọ bụrụgodị na ị were nsogbu, ị nwekwara m onwe m. N'ime ụwa unu ga-enwe mkpagbu. Onye ọbụla nọ n'ụwa nwere mkpagbu. Ị nwere ike inwe obi aṅụrị n'ihi na Jizọs sị, emeriela m ụwa. Anyị kwesịrị ịkwụsị ka nsogbu anyị na-enye anyị nsogbu, ka anyị na-enwere ọṅụ na anyị nwere Chineke na ndụ anyị. Otu onye gwara m ụbọchị a, ọ dị mma, mana ọ bụ nsogbu nwetụrụ nga ọha n'ibu. N'ezie, echere m na anyị ga-atụkwasị Chineke obi. Nke a bịa metụta m n'ụzọ jọrọ njọ. M sị, ma ihe mere, ike agwụla m ị na-ekwu nke a, ike agwụkwala m ịnụ ndị mmadụ ikwu nke a. Anyị agaghị atụkwasị Chineke obi, anyị ga-atụkwasị Chineke obi. Ọ bụ ezigbo ohere inwe ike ịtụkwasị Chineke obi. Olee ụdị ihe mbuli elu ọ bụ inwe Chineke nke kwesịrị ntụkwasị obi, nke hụrụ anyị n'anya, nwee ike niile, nwee amamihe niile, nwee nghọta niile, n'oge niile, mgbe niile, na-adịghị ewepụ anya ya n'ebe anyị nọ ma otu ma otu. Anyị nwere nsogbu, mana anyị nwere Chineke. Ndị na-ekpere arụsị, ndị na-ekweghị ekwe nwere nsogbu, ma nsogbu karịa, ma nsogbu buru ibu, ma enweghịkwa olileanya, enweghịkwa mkpebi ọhụụ, ma ha ga-ebi ndụ ha niile na-achọ ihe ndị na-adịghị ire, ma bịa nwee mmechu ihu mgbe ha chọpụtara n'ezie ọ bụghị ihe m chere ọ gaara abụ. N'agbanyeghị nke a, James isi mbụ, agaghị m asị ka anyị ghara ile anya na nke a. Lee, ọ kwesịrị idoga anya, n'agbanyeghị na ị nwere nsogbu, na ị ga-enwetụkwa ọṅụ, n'ihi na ọ bụrụ na o doghị gị anya, ị gaghị enweta ya. Ọ dị mma, Joyce, mana echere m nke a bụ nsogbu n'ebe ahụ. Mana echere m achọghị m ịma ihe ị na-eche na ihe na-emetụta gị, mana ana m ekwu ihe ịma. Onye ka ịma? Gịnị ka okwu Chineke sịrị? Ka anyị lebatụ anya n'ime. Anyị na Chineke kwesịrị inwe mmekọrịta dị omimi. Anyị kwesịrị ịga karịa ihe anyị chọrọ, ihe anyị chere na ihe na-emetụta anyị, ruo na ihe nọ n'ala obi anyị. Chineke kwesịrị ntụkwasị obi. Ahụla m Chineke ebe ọ kwesịrị ntụkwasị obi ọtụtụ oge. Amaokwu nke abụọ, James isi mbụ, amaokwu nke abụọ, na-ahụta ya n'ọṅụ. Ụmụnna m, mgbe e kpuchiri gị n'ime, ma ọ bụ na ị na-enweta nnwale ọbụla, ma ọ bụ daba n'ime ọnwụnwa ọbụla, bụrụ onwe gị zuo oke, nọsie ike, nwee ọṅụ mgbe ị na-enwe nsogbu dị iche iche. Ị hụla na ịkọ aka akwụsịgo? Ya doo gị anya na nnwale na nchọpụta nke okwukwe gị na-eweta ogologo ntachi obi, ịnọgidesi ike na ndidi. Achọpụtara m na ewetara ọtụtụ ihe gburugburu m tupu ewetara m ndidi na inwe ogologo ntachi obi na ihe ndị ọzọ. Nke a bụ ihe o ji dị mma nye anyị. Oge ndị a siri ike na ndị anyị bụ mgbe anyị na-enwe amamihe na mgbe anyị ji enweta ihe ndị anyị ji alụ ọrụ, nye ihe Chineke chọrọ iji anyị akwara ngwa ọrụ maka ya n'ọbịanihu. Mgbe ị na-anọ n'oge ihe mgbu gị, ị na-asị Chineke, ahụghị m nke a n'anya, ọ dịghị mma, mana aga m aṅụrị n'ihi na amaara m na aga m enweta ihe site na nke a. Aga m etozu oke. Aga m amata gị karịa ka m maara gị tupu ihe a amalite. Ọ dị mma ka anyị na-echeta mgbe niile na ọ bụ agwa anyị na-akpaso nsogbu anyị, na nke a bụ ihe bụ nsogbu anyị.
Dịka ndị na-eso Jizọs Kraịst, anyị kwesịrị inwe ọṅụ na anyị nwere onye na-egbo mkpa nke bi n'ime ndụ anyị. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.